enwe na ụbọchị m jụrụ ajụjụ a na nzukọ a wee sị ọ bụrụ na onye nwe anyị chọọ ka o tinye aka ka obodo a dị mma, ife m na-ajụ bụ asị kedu onye ya nọ in the gap, who will stand in the gap n'obodo a bụ Nigeria, kedu onye ya apụta? Because almost everybody in different sectors is a suspect. Almost everybody. Enwe n'ụbọchị m kwuru ya ugboro ugboro. Majority of us are criminals. Politically, traditionally, spiritually. Who we go? Ọwụ na Chukwu declare wanted. Na ọ chọrọ ofu onye o ya eji were zọpụta obodo a. Kedu onye ya ejeme? Ife a na-agụrụ akwụkwọ na western world, ife akwụkwọ na-eme n'ime mmadụ abụrụ ife a ka a na-agụrụ akwụkwọ ebe a. Ife a na-agụrụ ya ebe a ka enweta certificate. Onye ka ị ga-eji fụ onye gụrụ akwụkwọ jide asambodo ọ na-eme ka anụ bi n'ọhịa. Ma prọfesọ nọ na ya, ma lecturer, ma nwa akwụkwọ, ma graduate, ma onye dị masters. Alake discipline. Ife abatara oge nke Idi Igbo enwere war against indiscipline. Maka ọ na-ewepụ disciplinary measures, ịfụ na common sense ada alụcha ọrụ. Ọ iwu ka eji eme common sense ọ dị activated. Achọrọ m ikwu maka nnwere onwe anyị n'obodo a. Unu cheta na o nwere onye ndu ndị Igbo na Lagos nke kwuru okwu maka security, anwụrụ ya. Wee ruo tata amara m ma arapụ gị ya, ada ekwutezi nke ahụ. Ife dịka MNK ada ekwutezikwa okwu ya, ada emezi ụṅara. Tupu agha erie obodo niile, ọ na-ebido n'isi ofu onye. Ọkwa ịfụrụ anyị bụ ndị Igbo, obodo a abụrụ maka anyị. Ọsọsọ anyị nwa ka ọ dịrị ịma na enwe nke fọrọnụ, anyị were ya wee zọba onwe anyị. Anyị bụ ndị Igbo, ọnọdụ anyị nọ. Onye nke akpụrụ na Lagos ya na onye threatened the entire tribe, MC Oluomo, Asare Dokubo, onye nke a bupụta egbe, onye nke a ha mee ire n'ụdị ọbụla. Sọsọ ofu ndị ka a na-esodi ife niile a. Mana ụmụnne m, anyị agbanụ mbọ fụ na onwe anyị n'anya, wepụ ekworo, wepụ anya ukwu. Maka ọnwụ na ọsọ chụwa gị n'iro, ị agbabata n'ụlọ. Ọ chụwazie gị na be nna gị, ịgbaje n'ikwu nne gị. O wee bụrụzie na ndị ikwu nne gị bụ ndị ori na ndị ama ma ndị ntọ. Oge ahụ efu na ezi ọya akazi ajọ nwanne. Ebezi ka onye ahụ ya agbaba, ọnọdụ a ka anyị nọ. Achọrọ m ka anyị fụta onwe anyị ife dịka Jefta. Ọ bụrụ na anyị debere ahụ na anyị bụ the Jews of Nigeria, anyị bụ ndị Israel n'Africa, anyị agba mbọ na-represent Igbo well, maka anyị ada emetakwu ya ọtụtụ ebe. Ajụwa ndị sokwa esuso ego gọọmenti ka a na-akpọ ndị ugwu, ka a na-akpọ kedu ebe Chukwu ya esi mere anyị ebere. Onye anya ọfụ na obi anyị jupụtara n'ohi, ekworo, anya ukwu, kedu ebe o ya esi wee mee ebere. Land grabbing, ife nwanne mere nwanne ya, enyi mere enyi ya, ịkwafu ọbara, nsi na aja, asị asịrị. Kedu ebe o ya esi wee mere anyị ebere? Ka anyị na-enyerekọtara onwe anyị aka, ife onye Igbo ibe gị nyere ya aka, n'agbanyeghị na o nwere ndị ife ọma na-asa afọ, inyere ya aka, ọgbawa nkata ife ọjọọ ya eji wee kwụ gị ụgwọ, o juru eju. Mana akwụkwọ nsọ so ome mma, merụ mma gaba. Ọ bụrụ ife onye Igbo ibe gị, ịpịwa kalkuletọ, gị na onye Igbo na-emekọ ife, iburu kalkuletọ. Ọ bụrụ ife mara mma, nyere nwanne gị aka iji dị bụ onye nwanne gị otu. Ọtụtụ ndị na-ezu ori taa agbanye ha na kamera. Enwere opportunity mgbe ha na-ayọ ayịyọ, ụfọdụ enye ha ọrụ ha aka. Enwego sense of omission and the commission. Enwe ọtụtụ ndị nọ na nga, nwee ndị na-agba akwụna taa. Ọ bụrụ na their uncle, their nephew, their niece, their cousin nyere ha aka, ma ha bara n'ọnọdụ a, enwe ndị bago tiri ha n'ife ha na-eme. Ọ bụrụ enough excuse. Mana ka anyị mee nke anyị kwesịrị ime, ụmụnna nwezuo aka ilo na-asị ya na. Echena mgbe nwanne gị tiri aka n'ife ọjọọ, ibunye kamera gbanye ya na Facebook, gbanye ya na YouTube. Ọ bụrụ ife magburu onwe ya.
ijego Judges maka Jefta ịfụ na Jefta ka a na-achọ ike the patrimonies, a chọrọ ike akụnụba nna ha, the legitimate children so to say, wee sị Jefta na gị nwa abụrụ onye ezinụlọ a, nwoke m si iro na akwụna mụrụ gị. Ife a ga-agwa Jefta na ịbụ nwa onye akwụna. Jefta ejero kpọtụwa, Jefta ejero je ka ha na ha nụba ọgụ, o jere ọzọba akụnụba, o were Ghana must go paaki ya akwa ya wee pụba. Chineke wee necha anya maka onye nwere okwu ka Chukwu na-asara okwu, onye amara ekwu, onye adịghị ike ọgụ ka Chukwu na-anụrụ ọgụ. Jefta ị na-agazi iro, o kwere izu, o kwere ọnwa, agha wee darụ ndị Israel. E wee necha anya n'obodo Israel niile, enwere onye dị worthy to captain the Israelis to the war. The only person that was found worthy wee bụrụ Jefta, nwa onye akwụna. E wee jee chọba ya. Oge delegation of elders bịa, ọ bụrụkwa ụmụ okorobịa, delegation of elders wee bịa ebe Jefta nọ, wee sị ya na o tee na ịchọba gị. Ọ sị ya, kedu ife unu na-achọrọ m? Ọkwa unu chụpụrụ m be nna m, unu sị na m enwere oke be nna m. Ha wee sị ya, we are turning to you now, we are turning to you now. Kedu ife nna akọwa? Onye bụ ụtara na-achọ onye ji ofe. Ọ bụrụ na anyị nwere ife ori wee naba mmadụ ịgba mbọ bara onwe ya uru, kedu ife anyị na-atakasịrị onwe anyị? Onwegodebe nwanne gị esiri ometi ya, inweri ya ndidi gị nwa ka ya wee mara ịgbazieri ya. Na mmehie na-aba ada eweta udo. Onye mehie ịgbagharụ, onye nke mehiere emeghekwa n'ọzọ. Iwe nwanne ada eru n'ọkpụkpụ, ma sị gwakwa onye na-eme eme emekwana nke ya eru n'ọkpụkpụ, maka na mmadụ bụ mmadụ. Nghọtahie dị, nghọta ewere ọnọdụ. Maka mmehie ya ada adị, anyị bụ anụ ahụ. Mistake is part of life. Onye ọhụrụ na-jere enyo mamịrị ahụrụ wee pụọ ya n'ike, o merọkwana ife ọjọọ, maka ọ bụrụ na mmiri na-ezo tọnda na-agba. Kedu ihe m na-akọwa ụmụnne m? Ọtụtụ ndị politicians anyị na-enwe vision maka New Nigeria, ife dịka nwanne anyị nwoke Mr. Peter Obi. Maka ama m na obodo abụ Nigeria abaigo na reverse gear, no two ways about it. Ọ banyego na reverse gear. So nwanne anyị nwoke nwee vision maka New Nigeria. Amacha mma Chimamanda Adichie, ọtụtụ n'ime ha, Ngozi Okonjo-Iweala, ala mbọ niile ha na-agba ka e nwee New Nigeria. Ajụjụ wee bụrụ, ọ bụrụ na ị nwee vision maka New Nigeria mana ị nwere maka Ndi Igbo, echerọkwa m na ọ dabacha si nene ya, ekwuona m ya ka okwu, bee ya ka akwa, tie ya ka mkpu. Ọ dabachara, anyị achọkwa onye ahụ ife n'anya, anyị ewepụ n'anya ukwu, ka anyị were na ịfụnanya bịakọ ọnụ, ka anyị tụba alo how to move forward. Anyị nọ ka ndị nọ na wilderness dịka oge ụmụ Israel na-aga njem, ha na-aga na-ekwe na nkwa, ha kwụsịrị n'ụzọ, ha mana ha erubeghị ebe ha na-eje. Ike ada agwa agadi nwaanyị gaghị n'oru ebe o kere nwa ya di. Ife ya enyere anyị aka ya akwụsị anya ukwu bụ na o nwere onye o zuru. Unu echeta anọ ife ịgba mgba ka ụfọdụ ụmụnna ya ji wee si ọnwụ dịka esi wee kọkwa mgbe nwa na Amanwe airport, ife dịka na Anambra steeti, ka ndị nwe luxurious wee na-ebube ego, ọkwa ha ebichana n'ụwa pụọ. Ọ ka bụ ụnyaahụ ka airport batara na Anambra steeti, ụnyaahụ ka airport batara na Ebonyi. Ọ dịka ọsọsọ Imo steeti bụ ebe ọ dịbụ, nke Sam Mbakwe gbara mbọ dịka M.I. Ọkpara ha, dịka nna anyị Ojukwu ha. Ebe ndị a nọ, ha ya agbagharụkwa ndị politicians anọ kịta. Ajụjụ ya ajụ onwe gị. Mana ife sọrọ mmadụ dịka anya ukwu o, ife na-abọnyere onye anya ukwu. Ka m kọwara unu, ọkwa ifuru nnu, ọkwa ifuru akpati ozu, ha na-abọnyere onye anya ukwu. Ikwere maka na nnu bere ego, ịkpọwakwuo ya na iro mechie shọpụ gị na o nwere onye ya ezu ya n'ori, maka onye zuru ya n'ori ọma nleta ya ego. Ikwere maka na o bere ego were 1 cup wee wee n'ite ofe, ije chọọ fọgọna. Eje jụ ife mere agadi nwaanyị niile dịka Ọsadebe si wee ego n'egwu. Nnu nyere onye anya ukwu. Nke a bụ ofu example. Ọzọ bụ akpati ozu. Onye anya ukwu bi ga-akpati ozu, gwagodi anya goro 1 ka inye ya 2 free, buy 1 and get 2 free, ka ị mara ife ọ ya gwa gị. Ọ sị gị oyi eji mee gịnị? Isi anya dọbazie na adịghị ama ama. Ọ ya prevent expenses in future, maka onye ọ na ya anwụ anwụ. Onye ekwe na gị ya akpati ozu, buy 1 and get 2 free. Onye anya ukwu amekwe na gị ya.
ịfụ na enwere ife nyere onye anya ukwu. Ụmụnne m, o nwere onye o zuru. Ka anyị chọba na iru Chineke, ka anyị kwụsị na ife ego ma n'obodo ma na nzukọ, ka anyị kwụsị na ife ego, ka anyị chọba iru Chukwu, maka na ego anọchie n'ọnọdụ Chineke n'obi anyị. O ji wee kwuo na 2 Chronicles chapter 7 verse 14, mgbe Solomon kpere ekpere ka ọ gbaghara ha njọ, ọ sị ha, if my people that are called by my name will humble themselves, pray, seek him, repent from their sins, na nyanwa bụ Chukwu ya agbagharụ njọ ha, wee si n'elu bịa heal their land, bịa mezie ana ha. Unu afọrọ ya? Enwe na ọtụtụ nkụzi nyelụ gwa unu maka otu a na-ehibe ọnọdụ ka ọkụrụba n'ọnụ. Unu nye m izu ụka one ma one mma akọwara unu ọfụma. Ekwuru m na 4 things ka anyị eji wee restore anyị Igbo, ọ dị ka Chukwu si wee chọọ ya, and ụzọ efe na-adị anyị n'aka, si akpọzi na ndị ugwu, si akpọzi na ndị ofe mmanụ. Kedu ife aha anyị na-ebere akwa na anyị enwere? Ọ dị anyị n'aka. Ife ha na-enye flawa isi ọma na ahụ ya ka ọ dị. Igbo ji ego. Afụgo m ọtụtụ ndị nweta factories abroad ndị ọcha na-alụrụ ha ọrụ, mbụ ndị Igbo. Eji m ife gbasara Lion Business Park a na-alụ wee marụ ọtụtụ n'ime ha bịago were ana maka factories. Gwa m na ha nwee companies, ọkwa ma China ma US, ma ebe a na-alụ akwa and a lot of things. Employ ya ndị ọcha. Anyị nọrọ ebe a na-ebe unemployment, anọrọ ebe a na-eme ọgbọ na-eche agụ, na-achụfụsị ụmụ okorobịa ya eme investment. Ego one ka enwetago n'ọgbọ na-eche agụ? Ego one ka enweta development money ha na-eweta? Kedu ife eji alụpụta? Ụfọdụ ụmụ okorobịa nọ n'obodo, ọ bụrụ ife a ka ha na-alụ, ha dị very scary, na-achụfụ ndị na-agbata mbọ na mba. Nwanne gị gwuo mmiri asaa, wụọ ọfịa asaa, nata, iwepụta anya red wee chụgharịbịa. Ogoro ga-anata ka o were ya lụọ ọrụ, ilegharịa ya, tii ya n'ime ịkpa. Ife ndị a ka eji mebisi ya n'anyị. Ọ bụrụ ebe a na-efe ego, onye weta ego na ụmụnna etuo ya afa, onye weta ego igwe etie ya echichi, onye weta ego ndị ụka etie ya echichi, etuo ya afa. Onye nwadebere anyị n'ọnọdụ a. Ego achịbago anyị. Ife ịnọ anyị eji welu dozie anyị Igbo: nke mbụ, economic liberation; nke abụọ, traditional liberation; nke ịtọ, spiritual liberation; nke ịnọ, political liberation. Akọwabugo m ya. Nke economic liberation n'aka anyị ka ọ dị. Enwere lot of things ekwucha m ka anyị esi were ma kidney hospital. Onye Igbo ọbụla 1000 naira, ma fada ya enyere anyị aka na Germany wee gotasi equipment ọnọ. Anyị bụ ndị Igbo menwuru ya. Ife niile bụ accountability ma gị na onye Igbo na-eme ife. Wepụ uche n'ego. Dị nkwadobe ịchụ àjà, dị nkwadobe ịtarụ ndị Igbo afụfụ, imere anya ndị na-eri ego na ndị na-ezu ori na ndị na-azọ ọchịchị agbafusi ya. Otu anyị na-ehibe, otu adịrọ politicized, otu dị independent of every other group. Ọ ka Chukwu si wee zube ya o. Enwecha ọtụtụ ife ndị ọzọ na the whole 5 eastern states, ọ dị ka region. A na-arụ na Anambra, a na-arụ n'Enugu, a na-arụ n'Imo, a na-arụ n'Abịa, a na-arụ n'Ebonyi. Otu esi nwee Niger Delta region, ha na-eme ka ife ọnụ. Anyị nwa ya dị ka region. Ka anyị kwụsị na nkewa, ka anyị kwụsị na akọmọnụ, ka anyị kwụsị na akpọmasị, ka anyị kwụsị na imejọ nwanne. So ka a na-alụ nke a, agrikọlchọ enwechana ka nsi wee kwụsịa ife anyị zubere, ka ndị gọvanọ ya esi wee kwado anyị ka anyị nye aka wepụta employment. Agrikọlchọ ka ndị anọ na nga ma ndị a na-agbasi akwụna na African country, onye ọ na-anata tinye aka n'ọrụ. Anyị na-akọpụta, anyị a na-eri, na-eproses, na-eme export, na-enweta foreign exchange. Ọ ife otu anyị ezube na ọtụtụ ife ndị ọzọ ma ama agụcha nwa ebe a. So nke a bụ economic liberation. Ọkwa seaport Ọnịcha ka a na-ezube na ọkwa nke Imo steeti ka etikwara ọnụ na ya kịta. Ọ bụ na enwezuru a na-ebu, kedu ife ọzọ a na-akụ? Enwe free trade zone n'Enugu na nke Lion Business Park. Ife niile abụ ife na-eweta mmepe n'ala Igbo. Enwesi ebe a na-akpọ afa, otu esi nwee Tinapa, nwee Lekki, nwesi ebe ndị ọzọ a na-anụ afa, Banana Island. Nke Lion Business Park eso n'ofu ebe ya bụ ịkpọ n'ala Igbo na-ehi odo. Ọ nke a bụ economic liberation. Ọtụtụ ife ndị ọzọ Igbo ji ego anyị menwuru ya. Ọtụtụ ụmụazị we go back to school. Otu a debe ya. Method anyị eji m ife niile adịgo, resources dị available. All to coordinate ndị Igbo, nye ka anyị na-agba mbọ ya. Anyị ka ya eru ebe anyị na-eje o, mana o nwere ebe anyị esi. A na-agba mbọ nwere onwe, ọ bụrụ one way traffic. Maka ọ bụ one way traffic, ndị iro nọchie, o nwere ebe iji azụ eje. Traditional liberation, ife ndị a bụ highlight ka m na-enye. A kind of preamble. Maka nkụzi bịa, o ru 40 something agendas.
40 something a dị very very swift, ọ bụrụ ife ya agbaji aka maka aka onye nwaanyị nọ na ya. Chineke gwọọrọ gị ajụ, ibu ga-adị mfe, aka Chukwu dị na ya. Traditional liberation abụ ọtụtụ ndị echichi ya ma ndị igwe gasị ma ndị eze enye certificate adịgo politicized maka o enye aka mara ebe ha kwụ, ka anyị marụ ma aka ndị mmụọ dịzikwa na traditional stool anyị ọ dịzikwa sacred. Anyị nebasị anya ife bụ tradition ma ọgwụ a na-agwagasị n'ọtụtụ ife ndị ọzọ, anyị eneba ya anya marụ nke bụ omenala, marụ nke bụ arụrụ ana, maka e nwere omenala nwa arụrụ ana. Otu a ka ọ dị na spiritual liberation. Ife niile a na-eme n'ụdị na ụka ka a na-aka, ma ndị ori ma ndị ama ma ndị amụma ụgha, otu a ka anyị esi nebe ya anya, ma ndị na-agwọ ọgwụ ego ma ọtụtụ ife ndị ọzọ. Ife na-gbasa spirituality anyị enebe ya anya, maka ekwesịrị inwe association ya dey supervise. Ọ bụrụ nke enwee fake pastor, even cannot regulate them. Christian Association of Nigeria enwebụrụ mọchị a na-eme na-enwude pastọ niri mmadụ na ọta wee na-aka ụka, ndị polisi abịa kpọrọ ya. Kedu mbọ kanụ na-agba ka e wee fụ na Christian body dị sanitized? Otu a ya eneba anya na ya. Iwee bụrụ ụkọchukwu ede anụ nwaanyị, iwee jetụwa nwunye mmadụ ime, bie nwunye mmadụ aka, eme akazikwa ụka n'ala Igbo, maka a ya etinye full stop na arụ, traditionally, spiritually, economically, then politically. Ọ bụrụ na emekọwa ife dịka ndị Igbo nwee ofu akpa were ya na-arụ ife dị anyị mkpa, ana Igbo niile abụrụ ofu, a na-etinye ọnụ n'ife ndị ọzọ ya eme ka ndị Igbo nata ka e nwee mass return. Oge ahụ efu na ndị senators adị answerable to a particular group. Maka otu a ya anọkọnwu, enwee meeting, enwee summit. Ọ bụrụ na nwanne nwoke Mr. Peter Obi na Chimamanda na ndị ọzọ, ọ ndị anyị achọ ka ha soro akpọ oku ahaza ka ịkpa kene ka Igbo gbakọ kene for the first time. Even the 5 eastern governors, southeastern governors could not even come together. Mgbe ọ na-agbakọrọ, ihe afụ ofu onye ma mmadụ na-aba amani ya. Ọ bụrụ na a na-enwe okwu, ọ bụrụ na ha adabara ya na onye nke ọzọ, can you imagine? Onye achị nwụrụ obe ya ọ na-achị obodo? Mba. Ụmụnne m, ka anyị were na ịfụnanya, ka anyị were na ịdị n'otu, ka anyị were na ofu obi wee bịakọ ọnụ. Ife a na-enye unu bụ clue, ọ ka onye nwaanyị si wee kpughere m ya. Ife o ri naba maka agụsị unu afụ nke bụ eziokwu n'aka ndị mmụọ dị n'ife nna gụrụ unu, mana anyị bidoro anya unu afụ na ọ dị mfe, maka ife siri ike ọ Chukwu na-enye mmadụ amara omee ya, mana nke ekwere omume Chineke na-eji aka ya eme ya. Ọ bụrụ na ị nọ n'ọgbakọ a ide esonyere anyị na Facebook God's Agenda Productions, gbaa mbọ ka ị sonye. Ọ bụrụ na ị da subscribe na YouTube God's Agenda TV, gbaa mbọ ka ị subscribe ka ị nwee ike na-aghọta ife anyị na-akụziwanye, na-aghọta ajụjụ anyị na-aza, na-aghọta ọtụtụ ife ndabido dị ebe ụmụ Igbo nọ ma ndị a na-achọgasị achọ, ka ị nwee ike dị up to date. Kwụrụ na ọtọ ka anyị gbasaa. God's Agenda Production, the best of all.